ebe ata na-ahụ na ndị Igbo abịapụtawo na anyị na-ahụ ndị Ngwa ebe anyị na-ahụ ndị Igwere, anyị na-ahụ ndị Eza, anyị na-ahụ ndị Isi, anyị na-ahụ ndị Nsụka, anyị na-ahụ ndị Nka, anyị na-ahụ ndị Ụkwụani, anyị na-ahụ ndị Ọmambala, anyị na-ahụ ndị Ngwa, anyị na-ahụ ndị Ndọkị, anyị na-ahụkwa ndị Ịsọọ, ndị Igbo nọ na Benue, ndị Igbo nọ na Kogi, ndị Igbo nọ na Cross River, ndị Igbo nọcha ebe niile dị iche iche n'ala Igbo. Ndị na-elere m taa mụrụ ya na ọchịchị malite ịkwụsịrị ga-enwe mmete. Ihe awụ nchanja mmiri ntanta mmiri anyị bidoro ọya bụ ihe fọmụrụ ya ihe pụtara oge osimiri taa na anyị si ebe ata na-ahụ na ndị Igbo abịapụtawo na anyị na-ahụ ndị Ngwa ebe anyị na-ahụ ndị Igwere, anyị na-ahụ ndị Eza, anyị na-ahụ ndị Isi, anyị na-ahụ ndị Nsụka, anyị na-ahụ ndị Nka, anyị na-ahụ ndị Ụkwụani, anyị na-ahụ ndị Ọmambala, anyị na-ahụ ndị Ngwa, anyị na-ahụ ndị Ndọkị, anyị na-ahụkwa ndị Ịsọọ, ndị Igbo nọ na Benue, ndị Igbo nọ na Kogi, ndị Igbo nọ na Cross River, ndị Igbo nọcha ebe niile dị iche iche n'ala Igbo. Ndị na-elere m taa mụrụ ya na ọchịchị malite ịkwụsịrị ga-enwe mmete. Ndị na-ekweghị na-achọghị ka Igbo bịapụta ọnụ bịa na-ata ihe na-emeta na-asị atụkwara nke a emebere eme abalị ya, mana taa ọ bụrụla ihe ịrịba ama. It is miracle. O rule and we can never go back. Anyị agaghị alaghachikwa. We can never be divided. O nwere ihe ekwekwa anyị ọzọ. The president ndị na-asụ ndị asụsụ cultural group onye nwe mmadụ ga-enye Igbo esue ọchịkọrọ Igbo ọnụ onye mụ na ya sogide ana m ekele gị because you have shown that there is nothing onwe isi ike nyere onye Igbo once onye Igbo chetara ihe na ọ ga-eme ya mmadụ ekele ndị niile nke tinyere aka ịhụdatara ndị na-asụ ndị asụsụ cultural group. We can never come down, we can never go down. We can only be growing up and up. From Nchebu Abro, unified Igbos now, Gai Chibu Sien Putata, where is social cultural group? A round of applause for all of us. The River State, for the first time, Nande River State Angola, where a strong advocacy for identity and their heritage, which is the IIC. So my regards goes to the IIC. My regards go to Chiben Mamadi. Chiben Mamadi, you knew how we began, like nothing, but today we are here. So I thank you all. I'm going to do the Onyono Nagolia, Uchukwebeka, Uchembandi, Anyamu Idwe, the convener of the Divine Muslim. Thank you so much. God bless.